Hey, ụmụnne m nọ ma ihe m nọ nga emega. Anyụga m shi ọhịa. Village atọgbuola onwe ya. Jesus mo. Hi, the sensation, the feelings. Emisigo m ya. Everyday mmadụ ewere otele jee chewe na ihe dịka kọpụ obubu nshi. Makwanụ ụtọ village wụshi ọhịa. Lee n'ọhịa nọ. Lee everywhere ọhịa. Ụtọ village wụshi ọhịa. Ịnyụchacha ọhịa ote gị nkọlọ nshi gị. Gị na-eli iji na-ebe ya. Na-ebesi ya n'elu na-anyụ obere ndụ. Gị na-ele aka ọlụ Chineke na ndụ nsọ gị. Ihe iji jicha ya eme. Shika atọgbudala moo. Jizọs m. Hey! Shọhịa bara uru. Anyị nwa bi township, I lose get so many things. Ya mere ndị bi village ji aka nka. Nshikpa gị pịaba n'otu ọya wụọ ya pata. Nke anyị ga-eche ike ma mmiri ọgbagakwa. Ị ga-akụte mmiri. Ị bịakwa bịa lebe ihu nwa bekee na-ebu nshi. Ma ọ dịkwa mma ile anya bifo ịsọligo otele gị. Isiligazi otele gị nyụchakwa. Ị bịakwa bịa flush wa. Na nshọ ya wee nyụcha ya ote m ga-anyụcha ugba. Onye plantain a. Akatala m ihe m ji. I don't know if you understand what I mean. Mmechi ugba m werekwe m ji ya mechaa ihe m chi ime mkpuchie ya. Gawụrụ ụwa m ebe m gaga. Nwere ike m pụtakwa otu nji ya ma ị ga na-akpụriwe. Mana anyị nwa bi township everyday is again infection. Ndị nọ infection ka ọ ghara ime gị ka ị ghara ịmụ nwa ka ọ ghara ime gị ka ndị nọ village na-amụ 19, 20 n'elu nshi ọhịa ha na-anyụ. Ikuku ọma na-ekuji ha ebe niile. Nshi ọhịa atọgbuola m. Jesus. Away. Bye bye.